ịtụnye anya ifu nwunye ya bụ Ajie nwaanyị ososie ike otu aka agagidelu wee pụta n'ihu ihe ojii dị n'ogbe ọdụ ọbọchị ihu ozugbo wee kwanyela anyị ugwu dịka omenala si wee dị. obodo ọdụ ọbọ kwụsịrị ozugbo wekwala ugwu dịlewa kenewe ekene ka ọ na-ekene na-agọlụwa afọ ka wa na-agọchiekwala ya azụ na-ekenekwa ya na-etu ya afa ọdụ ọbọ chizụlụ echizu. Ọdọ abọchị na-echizu odogwu Oh,